This video is going to be for the Igbos, the Biafrans, and the lovers of the Biafrans. And I'm going to mix it Igbo and English because not all Igbos understand Igbo. And I'm going to respond to some of the attacks that I got on my last video. People telling me to say my own mind. I will show you some of the messages that I got on the video that I was talking about. I will show you the messages that I got that brought about this video that I'm about to do. And what triggered those messages was like when I said I don't like the way we follow our pursuit. Because every one of us like the Biafra. We all want Biafra today and tomorrow. But where I made a comment that I don't like the way we follow it, how we pursue it, I'm going to clear myself because those messages were like, say how you want us to do it. I will not even see it as a bad message. I won't see it because everyone needs to be very clear of the path you want to follow. And I really have a way, I have a point, I have some clue of what I'm not a boy, I'm not a small child. I'm too old to know what I want, and I'm very old enough to lead nation. So I can make 2-3 points that might make sense. So stay to the end, I beg you in the name of the Lord. I ain't telling you. So anyway, maybe I'm gonna disagree with what we see actual this actualization of Biafra land. Only one with an idea, only one with his or her own tips. At the end, if I'm making sense, comment. If I'm not making sense, please still correct me amicably. Before I forget, I'm not going to chiri chichi na enyi ihe onyonyo. So nke onye chiri ya zelu ekene m ndị Igbo ibe m, ndị nna, ndị nne, ndị ụmụaka, ndị ụmụ ikorobịa, ndị ụmụ agbọghọbịa, ka onye chiri ya zelu. Biko ọ nwanne gị bụ ekene, and achọrọ m na ihe onyonyo a ka nkọwa ka o si dị m n'obi. O nwere ike make sense. Like I said before, onye ọbụla chọrọ Biafra. Onye ndu anyị bụ Nnamdi Kanu, ọ nọ na mkpọrọ, ọ nọ na nga, and ọ na-asọfa dị. Onweghị onye gasị na ọ na-eri rice and beans na ịnọ na mkpọrọ amaka tofia ọ jọgburu onwe. Ọ bụghị mana ọ na-eme with hope na ọ ga-adị mma. And I pray na ọ ga-adịrị onye ọbụla mma. I pray and believe, looking forward, that we will achieve it in the name of God. Mana mgbe ụfọdụ it will look like we are selfish. And anyway, I will be a little bitter and brutal to this truth. Mgbe ụfọdụ dị ka anyị ha dị selfish. Ụlọ mmadụ dị ihe a. Ndị mmadụ ka edebere homeless ife. Before I continue, let me first of all show you some of the messages that brought about this video. As you can see, some of the messages I got, some of them were fine. Ụfọdụ na-ekwu nke na-esokwu, mana ha ncha niile the good, ha ncha the important. Let them know what. Okay, now you look up here. This brother or sister say, if you don't like the way we are doing it, tell us the way you like us to be doing it so that we can get Biafra. Ha ncha niile do harmful. Ha ncha na-ekwu ihe ife ga-eme ka obodo dị mma. Now, screw here. Talk like a brave man. Which way do you want to get Biafra? Please tell us your own way. If you don't support the way it is going, very good comment. Our politician, you want Biafra, but you do not. But how do you want it? How do you want it? Bring your own plan out so that we can be followed, please. Hanchani made very nice and motivating. So now I have like 3 plans. I have like very good 3. You might have heard them. Before, but listen to the end. What are these 3 plans? Like make a comment section. And if you don't like them, still tell me why you don't like those comments. Those points that I'll be raising, so that we all can do these things together. Because we actually have
not just one city or one state as Biafra. Anyị nwere ihe niile anọ here. Anyị nwere Ebonyi State, ụfọdụ n'ime ha ghọtara ihe a na-ekwu. Anyị nwere Delta side. Ọ bụrụ na ewetụkwa ha na good plan, ọ na-adị ka rain. It will soak everyone gradually before you might name it. Everybody will indirect and direct join the struggle. But number one point in Chari Wetabu, dialogue. Opposite of dialogue is called quarrel. If you don't know how to dialogue, you can quarrel and make it by force and strive and throw in tantrum and agitate and get what you are getting. Agitation is different from the dialogue and quarrel. Onye ọbụla mara na anyị chọrọ Biafra, ma nwa ebu n'afọ, ma ndị nwụrụ anwụ, onye ọbụla mara, onye ọbụla dị ndụ mara na anyị chọrọ Biafra. In fact, ma ndị Yoruba ma ndị Hausa mara na Biafra is one of the. In the year 2017, Nigeria treats us like slaves, but is Biafra the answer? Yes, Biafra the answer. When this 2017, he was doing everything possible to introduce the ideology, to make us to know what he actually wants, what we are fighting for. Yes, Biafra is the way, but how? How? Possible. Number one, now you will table dialogue. Dialoguing with ndị maka na okwere one thing chapters can negate order. Buna ndị anyị na-anụso ọgụ abụọkwa ha nwaji anyị n'ala. Ọkwa ndị West. They are Westerners. The West meaning of ndị colonized right before. Those people who stopped the actualization of Biafra. Ndị stop here for one selfish reason or the other. Haji Makia stop here. Ọkwa ha nwakaji anyị. Because he watched the old story. Yakubu, when any interest to say no to Juku, he accepted. But when he returned home from Aburi, Asia no, because it's against their own interest. For them, for literally in your own country, in your own country, they have nothing. So even Mera Ojuku jimecha sisia imezini fast anuze nogo. Bona okama ne treat like slave. God forbid, obra our portion. Carry treat like cops. Okama ne na atafufu dani nwuranwu. Okwa he who fight today and run will live to fight again tomorrow. And nowadays fight abros go dinke mwa na egbo. Ozokwa if going on in Ukraine, if Kabe has a warrant bomb baby, Keki gets away no so only carry the go. Amamiha in well, they can be book were our Obona Wakagi Jiway, a where I was so be. Bu ime kandi ndi bura nyuzo, ndi Kenyanina, Sorona this movement. And the easiest way to do it is using dialogue. Because move for the 9 and even do youths ndị na-achọ ihe a na-ebu n'isi oifu ọ dị ka ndị okenye akpọna akpụmie. You'll be asking, where are the old ones? Where are they? Where on a conde? They are as if they don't want it. No, even na-atụ egwu ya bụ the fight. If ọ bụ na a ga-anụrụ ọgụ before mara ihe na-eme, they will weaponize hunger. They will use everything available because ọbụrụkwa ndị Nigeria ka anyị na ha na-anọ. Ọkwa ndị ọcha ndị mara na ha karịrị anyị, ọ dị ka anyị amarọ. Afụfụ ndị a tara abụ ọkwa ife eji ọnụ ekwu. Eso m na mbụ ndị na-ebue n'isi ye mgbe nata one day mpama ewetiri m kọrọ m akụkọ. Esoro m na Mozob mgbe ụwa zuru ike na-ewu. Ana mgbe ahụ waziri ike na-ebue n'isi nlọkọta m n'ọgbatuo. Mgbe ụfọdụ anya na-eche na misunderstand the man as if na ọ nara ego nka. Onwe na onye jidere mgbe ọ nara ego, mana all those allegations nwere ike ịbụ eziokwu, mana ihe nchọrọ ikwu bụ na ọ gbatunatara. Ndị Mozob mgbe ahụ ka ọ na-ewu, mgbe nke m ka ọ na-ewu. Nkịta na mbụ IPOB. Mana mgbe ahụ
Even Bianisi to a career. Mana my dad bịa kọrọ m akụkọ. And isiokwu ya akụkọ kọrọ m bụ na dead lion. I mean, living rat is better than dead lion. You know that when so kakwama na eka no ka rat dịrị ndụ than Ibru lion and Engo. Mgbe je goba history. We go back akọrọ. Ma ndị nọ ndụ mgbe ahụ, ma ndị ka nọ ndụ kịta. Ịjụọ ha ga-agwa gị, even onye ndu anyị mbụ Ojukwu n'onwe nwere ife okwu gasị mgbe ahụ dịka ọ na-regret that fight. Why o ji regret? Bụ na ọ marọ na ndị ya na ya na-eji ịnụ ọgụ ndị ọcha. Because dị ihe ha na-eme, and kịta ọ bụrụ na ya amaghị mgbe ahụ kịta ịmarọ kwesịrị ịma na o nwere ndị ga-anụso gị ọgụ na-abụrụ ndị ọcha. Because nwere onwe anyị bụ ọdịda ha nwa. Ojukwu amarago nwere a lot of video na-ekwu maka ebe o kwuru si no more fighting. It is better dialogue. Nwoke mara na-akpọ Gowon bụ puppet, and anyị ma na kịta ka eke nwere the main puppet in the system. Onye na-achị kịta ma nke a were mandate by force, ọ na-abụrụ puppet. Ka ihe ha ji tinye dị na-abụghị ka o nwee ike mee ife ha kwuru. So one of the major lessons anyị ga-amụta na nke mere eme ndị ndu anyị ndị bụ ụzọ nụrụ ọgụ, ndị nna anyị ha nụrụ ọgụ wee nwụrụsịa bụ dialogue. Because onwe ihe dogo onwe na ịmara onye ka gị. Yes, Biafra worth dying for, but after you've died, will it be achieved? Ndị niile efuru nụrụ ọgụ, ndị ụmụnne nke m nwụrụ n'agha ka nkụ. Mana anyị enwetere ya. Still ha ka ji anyị jide anyị na mkpụrụ ama, anyị ka nọ as a Nigerian. Anyị aka still nwetebe Biafra. Mana ha anwụsịa. Ke assurance inwe that na abụ na anụ ọgụ kịta ha tikposi ebe anyị dịka mgbe Ojukwu nụrụ nke ha ka ụka nweduru no choice chance wee mobilize ya ndị ya na ya ga-anọ kịta ka eke isi mobilize or kịta anyị dị divided. Anyị dị too divided that na we will hardly unite, and this is what we are hunting for. Obodo nna na-akpọ Germany ha na-anọ etinye ife onyonyo film ndị nụrụ agha mgbe gboo nke Hitler kọsụrụ. Ha nọ etinye ihe eji etinye bụ ka ndị agba ọfụ wee fụ ife mee mgbe ahụ wee mụrụ ife, so that ka ha ghara ịbanyekwa n'agha ọzọ. Never again will they fight. Or even ha na-ekwu. Why? Because na agha jogburu onwe. Look at it even for here. Also, I looked for death, but I could not find it. A Nigerian town revealed the brutal civil war 50 years after it ended. Now, even the man can emerita. Kachọrọ ka ihe ata ka ihe na-agbakọta okwu mbụ number 1 bụ dialogue. Dialoguing with ụmụnne anyị ndị na-awọtarọ, ndị ejigoro ego gasa brain, ndị West jigoro so many tricks wee divide ya between anyị nwa na anyị ha nwa. Enwetere taa a ga-enweta echi, and until enweta ndị ahụ ka anyị ncha soro at least ọbụgodoro 70% of ndị nke anyị mgbe ahụ amara na anyị adịgo ready. Enwekwara ndị okenye, ndị ụmụnne anyị ndị na-atụ egwu. Why? A ga-ejeriri kpakọ ha nso shibọnwụ a ga-emegide until ha esoro. Ọ ịmata ihe ha ji atụrụ egwu, o nwere ihe na-atụ ha egwu. Ọ ya mere a na-akọ akụkọ okenye okenye like this woman ma ndị ọzọ dị iche iche mfugasị n'akụkọ n'ihe history news. Ha na-atụ egwu, ha sị gị na ka cheregodo na ihe a na-ekwu maka ya na abụkwa otu anyị si afụ ya. Makwa na ụfọdụ ka nọ exile nke anụ sin, ụfọdụ ka nọkwa exile, ụfọdụ ụmụnne anyị ebighozi na be anyị, ebighị na ala Igbo taa, ma ndị zara afọ ọzọ aka na-eme mkpokọnata. Anyị abịakwa ka anyị were the same formula used before. So as a new Biafrans, the new system anyị ga-eme understandable the power of dialogues. I may that convert this energy into dialoguing with our relatives, our brothers. Ndị mere disagree. Kedu ihe ha ji atụrụ egwu? Make them understand na anyị ncha n'ime chọrọ the same thing, the same goal ka onye ọbụla chọrọ. Onwe
Biafran blood natural Biafra. Because if all that result will killings, if you don't embrace dialogue at all costs, because dialogue is the niche, you know, so the opposite of it will quarrel, and quarrel will result to killing, and innocent people will be dying. Even the innocent and when they innocent because I need to mana mgbe ị water ihe a na-ekwu ije mee interview ndị a na lose uchere ndị nke ha because emego nya o nwere one boy obi Germany nwanne na-abụ ụmụnne na-abụ nwụrụ na mgbe Mozọb mgbe ihe jere be Nnamdi Kanu ihe ọchọzị ikwute okwu maka ife ha na-ekwu maka Biafra maka ọ bụrụ gị na ahụ eburu ozu onye ọzọ dịka ebu okwu nkụ ọ bụrụ na ọ bụ mgbe ejide gị na mbe egwu ofu okwu mgbe aka ị ga-aghọta the pains the agony ị ga-anọ na ya a ga-ekwere gị kwuo okwu mgbe aka ị ga-aghọta that na o nwekwara ike nwee otu ọzọ a ga-esi wee chi ife a ọ dị ka mmadụ ya asị na agụ na-agụ ya na ọ chọrọ iri rice wee buru nke na-elu ọkụ wee sunye gị n'ọnụ sụwaa ọnụ ị chọrọ iri rice mana eti gị nke dị ọkụ n'ọnụ wee sujuo gị ọnụ ka ya erirịtọ rice ya ihe erirịtọ ya ka ezi ndụ isi ndụ ịdị agaghị enweta Biafra mana gị na ndị gị na ha si wee chọba Biafra anọzi ọgwọ na ha kara nka wee nwụrụ anyị enweta Biafra mana ndị nwa bụ ndị Biafra anọzi ọkụ otu a na-eme ihe a na-eme na Ukraine ka ezi ndị nwa na-enye azọ ha na Ukraine obodo ahụ na mkpọmkpọ ebe wee bụrụzie ebe anyị dị nwa obele ofu atomic bomb ha ga-drop anyị agwụ anyị abụrụzie ndị exile obodo adị mma anyị apụba mụnwa na-ekwu ihe a nọ Germany enwere ike gụwa na-ege m nọkwa ofu ebe nọrọ ebe ọzọ maka ịnọrọ be anyị ị ga-aghọta that onye rijuru afọ na-achọ ebe ọ ya ana wee zuru ike anyị chere Peter Obi amara ife he got his election won he won o wee sị mba na ọ ga-eji nwayọọ wee sụ ife ọ chọrọ ka onye ọbụla luzuo ndụ ya chere onye ọda na asụ isi kwarapụta anyị nchaghị akwa ma mụnwa ga-anụ unu anaghị m atụ egwu ana m ebu ihe n'isi mana ka ị na-etolite ka ị na-abụ okenye mara ife na-eche echiche dialogly ọ bụkwa just ịdị emotional with ihe ị chọrọ ị ga na-eche ekukwa iche iru iche azụ ife ọ bụla ị na-achọ na ndụ a ị naghị eche iru eche azụ ịdịkwa dangerous because you might sacrifice everything around you just to get something. So those things around you is what made you. Ihe ọ bụla ị na-achọ nwere one boy o jewere ịchụ ego anyị cha nọ Germany ọ naruo ọ nọ here because na nwere akwụkwọ n'oge papa ya nwụọ mama ya nwụọ ụmụnne na-aba anwụrụ ha dịze sọsọ ofu ọ naruo be ha nya bekata akwa dịzie so depressed isi eto ọnụ why isi eji tọnụ bụ na there is ndị nwe oji maka ya wee pụba ije chụọ ego onwezi onye nọ isi eto ọnụ wibala as I'm talking to you aka na-ebu iri ife ọbụla anyị na-azụtakwa ya ọgbọ sọsọ gụnwa ga-eme enjoy ọkwa gịnwa na ndị ụmụnne gị anụ kirikiri ga-eme enjoy ọ bụrụ na abịa mee nwante na ọdị ọdụ onye ọbụla efusi anyị awozie mkpọmkpọ ebe family tisa ihe ananwụzi that your country that your Biafra land you won't be able to stay there. Ekwubugo m before ihe ndị na-achụ anyị ọsọ abụrụ ndị Hausa nke o ji abụ ndị Yoruba because ndị Yoruba ga-eje bibe anyị ndị Hausa ga-akwa na-eje bibe anyị ndị na-eme ihe a anyị mara ha. That leads me to point number 2 nji. Number 2 nji bụ ihe ahụ ha ji maka ya jide anyị n'ana. Ọ bụ na anyị jikọta onwe anyị ọnụ ama m na onye ọbụla a ga-esonwu at least 70%. Anyị jikọta onwe anyị ọnụ anyị ejee n'ebe ahụ ihe ahụ mere na nna m isiokwu isi sekpu ntị ihe ahụ mere ha ji na-fight anyị that particular place they destroy ya. And don't act as if you don't know what I'm talking about. Ebe ha na-amị mmanụ eje dị eti ife ọgbakpụ
ugboro ịtọ na ma ọ bụ ugboro ịnọ gbalịsi ife niile adịdị ha akwara mgbe ahụ ha nwere onwe ha achọ dialogue mana kịta otu ọ dị anyị ga-just na-egbu onwe anyị for nothing. Ndị be anyị sịrị na ịtụrụ ọka tụnye n'ukwu gị na ọkụkọ abụrụ ọgbọ na ama m mata inu a ka nkọwakwuo ya ọfụma. Ịtụrụ ọka ya mkpụrụ ọka n'ukwu ọkụkọ a na-eso onye kpara nkụ ahụhụ siri ngwere bịara ya ọrịrị maka na Chineke ji ya ife gbasara oyi wee gọzie obodo anyị. Even when you don't want it, even when you don't know, they will come after you. And also n'ife eji ya destroy anyị. Also n'ife eji maka ya wee tisa onye ọbụla ma history Nigeria or Africa as a whole. Ha na-eso anyị ka esogbu ọ ka na-emerịtọ. So let's assume logically uche onye adịghị njọ. Let's assume na ijere ebe a kịta ya mebie mgbe ha ma ego ha tiri ebe ha nwere ike na-reasonzi somehow o nwere ike mee ha teta n'ụla ha fụ na this thing ha na-eme because ihe ha na-eme anyị bụ to disenfranchise us. Ha kesasị anyị onye na-ekwu nke a na-ekwu n'elu nke a na-ekwu n'ala anya ya adịzi n'otu mana the first success anyị ga-enwe bụ somebody ga-eji dialogue unite anyị ọ bụgodoro 70%. Kita sef anyị ndị kwe nya anyị gbasasịrị ka akwụkwọ ụkpaka ka mkpụrụ ụkpaka sorry anyị gbasasịrị everywhere. Onwe ebe ndị mma ihe ndị ibe na one family enwe disunity, ibe na the same village enwe so much disunity. And the only thing that will do it is first dialogue to unite because ọ bụrụ na anyị ghọtara onwe anyị onye ọbụla chọrọ if go attack na-enwe na comment section anyị chọrọ m Biafra ọ na-eme m attack why ji wee chọọ kwuo nke gị onye ka m na-ekwu ife akịta. And if you disagree, comment on the comment section because ọ bụrụ na anyị unite through dialogue not through quarrel because you say nobody is doing quarreling but ndị mmadụ ji quarreling na-eme ife a. They are attacking each other. How much more? I na-egbu nwanne gị. Eziokwu na anyị nwere so many sabotagers. Anyị nwere ndị bụ osu imi ndị na-elu ụmụnne ha ihe ọbụla bụ they will always disagree. Ndị ahụ nọ na 30%. Ọ bụrụ na anyị nwee 70% ga-eso na this movement anyị enwe otu obi. The second step m na-eweta bụ eje mebie ihe anụnwa ha rụrụ. Ọ ha kwapụ because ọ bụrụ na ha kwapụrụ instead anyị nwee fight ha anyị joinzie na anụso onwe anyị ọgụ because enwere a lot of people ndị na-benefit from this whole thing. Ha na-ewere the crown that fell out of the table, that those crown mkpụrụkpụ nni dapụtara dị na okpuru table ya ka ha na-epick and ha dị satisfied with it. Mana ọ bụrụ na a ga-eji dialogue wee jikọọ ma ụmụnne anyị ndị a ọnụ ndị na-eme refinery ndị na-eme all this illegal refinery gị nke a na-akpa theft na ndị otu a ga-eme nwunye n'oyi chọba formula mgbe ọ bụla onye ọbụla tinye anya fụ na ife anụnwa bụ the only hope a ga-emenwu anyị na ha esoro. The moment anyị na ha soro then ha ga-ama ka a ga-esi ọ bụzi sọsọ ha nwanụ ọ bụzi ofe nkupu. Now let me round up with my number 3 because of time. It is called prayer. Chere ka kwuo because ama m na anyị ekwezi na prayer. Mana ani Igbo atọrọ ntọala ani Igbo na-enu ekpele. Ọ bụrụ ekpere nke church because Nnamdi Kanu n'onwe na-ekpe ekpere. Asịsị gị kwuo onye na-azọ ya ndụ taa ọ bụrụ Chukwu Chineke abịama ọ Chukwu awa anyị na-ekwu maka ya. Don't be confused. Chineke bụ ofu. Chukwu anyị na-akpọku bụ ofu. Ịkpọrọ ya n'afọ Jizọs o, ịkpọrọ ya n'afọ eze Chiteoke abịama, ịkpọrọ ya n'afọ whatsoever, Chineke bụ Chineke. Chineke pụrụ ime ihe niile. And onye sị gị na Chukwu anyị anụ onu anyị asị
ọkwa Chineke ahụ ka keep obodo a obodo Chineke gọziri ọ ga-eji aka ya depie anyị bụ ụmụ Chineke o doro onye ọbụla anya afa niile anyị na-aza connectri na chi ekene dịrị Chukwu afa m nke gị nwere ike ọ bụ Chukwu gọzie chi nyere chi mere nke a chi mere nke ọzọ anyị a ga-abụziri ụmụ Chineke wee wụzere aka anyị n'ụwa ọgụ a mba nọ Chineke pụrụ ime ihe niile ga-anụrụ anyị ọgụ mana before mee ihe anyị ga-ewere ọgụ nye n'aka o bute ụzọ ọ bụrụ na Chineke bute ụzọ ị ga-afịa and ifu ihe na-eme n'ụwa taa odoga anya na Chineke na-anụrụ anyị ọgụ look at one or two mistakes ha na-eme bụ clear signs na Chineke na-anụrụ anyị ọgụ ihe a na-eme na Ukraine bụkwa Chineke na-anụrụ anyị ọgụ because mụnwa na-ekene kwetere nọ otu isi na-achọ ka ị ga-esi wuo onye ọzọ mmiri ọkụ ahụ na-awụ gị Christianity emebighị omenala ndị Igbo like ịga ọfọ ịga na-anụ arụsị nke in the area of iwoziri okwute mere chi mana ọ bụrụ ịkpọkụ nna anyị ha ndị mere ọfụma ndị nna ochie ancestors o nwere mgbe Christianity mere abolish ige ntị ndị mara awụ ọjị na-awụ ọjị ga na-anụ the sentence the phrase the meaning of their words o nweghị mgbe ọ gbasara arụsị in a way ọ gbasara nna anyị ha ndị nụrụ anyị ọgụ because today nwere ọtụtụ ndị mmadụ ndị kwere n'ihe ndị ancestors ha mere mana ịghọtachara ya mgbe ụfọdụ anyị aghọtafie ihe ha mere ha believe na Chukwu okike abịama nke kere n'igwe na ana nke kere ụwa niile dum ife jupụtara anyị obi taa bụ arụrụ ana obi ọjọọ ịgbaso ụmụnne gị ama nzuzo dị iche iche ọgụ nzuzo dị iche iche ejiri aka ọjọọ awa ọjị ị ga-ejide ọfọ ejimọfọ dị ugwu ijide ọfọ iwee gwa Chineke efe ịchọ kwere na ọ ga-eme ncha bụkwa n'ofu in a way ma ndị na-eje church don't condemn others. Let them pray the way they pray. Let the Sabbath pray the way they pray. Ndị na-agọ ọfọ na-agọ the way they do. Maka anyị kọma mmiri ọnụ ọgbọ ofufu onye ọbụla ekpe ka o si mara amara na onye ọbụla na ekpere ka nji mere point number 3 iji ebe ọbụla ndị Igbo na-eme ife ekpere ka ha ga-ebido emeghị nne na na-awa ọjị ya bụ ijide ọfọ ndị nna anyị ha ndị buru anyị ụzọ bịa n'ọrụ anyị ọgụ chekwebe ndị mmadụ n'emume aha Chineke bụ Chineke depend hapụ ihe civilization a butere anyị akpọ ya colonization mana o nwere ihe I read history o nwere ihe nchọpụtara n'ime my history surprise ihe nyote as a surprise na history asị na malaria gburu ndị ọcha mgburi today say na akpọrọ Nigeria the white men grave, the grave of the white men. Why? Malaria bịa agbuo ha agbafosia. So onwe mbosi nọ na-atụgharị uche mfu na malaria nwegbuga ndị ọcha bụkwa just malaria anwụnta ahụ bụkwa ndị nna anyị ha ndị ancestors ọkwa ha nwa bịa tara ọnwụ tinye ndị a n'isi. In one way or the other, the ancestors were there busy fighting on our behalf. Chineke afọ ihe ọ ga-use mosquito ha ncha na ọsọ ya mere ha ifo Nigeria otu ọra ha je nọ na South Africa nọrọ weghara obodo ndị ọzọ dị iche iche mana ha Nigeria ahụ ka ha chọrọ from day one ebe ahụ ka ha jisiri ike chọrọ ịnọ mana okwero ha bokwasị ya mosquito. Who told you no mosquito? Ka ha si wee gbafusie ha gbafusi mgbanasị ya be ha hapụzie ndị be anyị ka ha chebe anyị n'ụdị na ọha nwa na anyị nwa na-achị onwe anyị mana ọha nwa tire ndị agha na be anyị na-eme ife niile ha na-eme kịta mana sọsọ na ngwụcha okwu nsọ ihe nchọ ka anyị ghọta bụ na ọ bụghị ihe na-eme anyị siri be anyị ihe na-eme anyị site obodo ndị ọcha and o nwere mgbe anyị ga-eji normal hand otu anyị si eme ya mpịtọ onye a na-ata afụfụ egburu onye adebe ọ bụrụ na onwe ife mere nwoke ma n'ime nga kịta ka ihe anyị ga-ekwu echi niile inwetazi Biafra. I watch go many film mfu ebe the actor the main person fight gide na ngwụcha ọnwụrụ
measure that thing actualize, and I'm mad happy at the ending story of that film. Just like here in Aheme, Ojukwu anwụgo, so many people anwụgo, enwere m ụmụnne ọtụtụ ndị nwụgoro, ka nwekwa ụmụnne ndị friends ndị na-efugasị efu kịta. Anyị nchara ya efuchazie before anyị amara that na ihe anyị this formula quarreling will not make it work. Ebe a bụ na ha ji aghụghọ na-eso anyị ka anyị werekwa aghụghọ so ha. Number one, in summary, bụ dialogue. First of all, dialogue with our people. Ka anyị nwee ike nweta ofu obi na otu ike wee move with this ije. Second thing bụ anyị nwee itirisi be ha ya ife ha rụrụ na be anyị, sorry, ihe ha na-arụ na be anyị ebe ha si ewere mmanụ etirie destroy ya. Number 3 bụ anyị nwee iche iru Chineke. Ị na-achọ ya n'ụzọ omenala, ị na-achọ ya n'ụzọ chọọchị, otu ọbụla isi chọrọ achọ ya, n'ụzọ iwe ọjị, n'ụzọ ịkpọkwu ndị nna nna anyị ha, otu ọbụla isi onye ọbụla ghọta ibie. Ihe a chọrọ bụ okwukwe, aka gị dị ọcha, ikwuo Chineke aza. Because na achọrọ m ka vidio a dị ogologo, o nwere ọzọ m ji maka ya chọọ ihe nchọ ka efu ebe nna m dị n'onwe ese be calm. Achọrọ m ka obodo anyị dị calm. Nụrụ. Also, I want Biafra land to be calm, and peaceful. Calm and very, very peaceful. We are fighting to defend our people, not to kill them. Yes, we are fighting to defend them. That's why I'm here. Yes. And we'll continue to do so until we get victory. I want Biafra land to be calm, and peaceful. Calm and very, very peaceful. We are fighting to defend our people, not to kill them. Yes, we are fighting to defend them. That's why I'm here. Yes. And we'll continue to do so. Otu esi eso ya ndị mmadụ, because ihe na-eme ihe a na-abụ ndị ikwu ma ndị ekwena. Biafra land is not calm. Ụfọdụ na-efu, a na-efu aghara aghara, akpọ ya politics, akpọ ya disunity, akpọ ya disagreement. Ka ezi ihe a na-azọ this misunderstanding. So dialogue bụ, and not even meaning, or try say so na ma wotare. Onye ndu anyị bụ Nnamdi Kanu Kutu ghọtarozi ihe na-ese, ghọtazi ihe a na-eme. Ụfọdụ osisi sit at home, ụfọdụ osisi sitting at home. O nwere ya na-akpọ dialogue. A ka enwe ndị chọrọ ka anyị nwee dialogue. Kịta Igbo enwezi, ọ bụ problem. So mana ikpe ekpele ga-eme the same way nna anyị ha si wee lụọrọ anyị ọgụ chụpụsịa ndị ọcha na nna anyị. Otu a ka ha ga-esi wee chụpụsịa ndị ọjọọ niile, ndị a bụ obi ọjọọ nwe ndị a mụrụ mmụọ ajọ mmụọ ekwensu the same time. He will deal with them. God will definitely deal with all of them. And this Biafra land will be actualized. Mana achọrọ m ka eme ya actualize without igbu ndị mmadụ. Aka egbusịa ha mụ na onye nwerezie Biafra. Ife mmụọ na-ekwu maka ọgwụ na kọrọ m n'ọnụ. I pray and believe you understand me. So I also believe you will contribute. And I'm gonna eweta ihe gbasara Biafra because I'm a Biafran. Edego m thesis maka Biafra actually na university na Germany, and I will continue to do my best from the little way I understand. Ka ọ dị n'ụrụ ka emesịa nọrọ n'udo. Bye.